otu na-esoghị na gọọmenti a na-akpọ Akpaza Group achịkọbago Okija Night of Thousand Laugh ime ndị mmadụ obi ụtọ na ibugharị akụkọ na mmemme na-eme na Okija n'obodo gbara ya gburugburu. Ebumnobi ya bụrụ ime ndị na-etolite etolite na ndị na-agbalitegoro na ndị okenye na Okija ka ha na-enwe aṅụrị maka na ụwa bụ ofu mbịa. Ya bụ mmemme dọtara ndị na-akpa ndị mmadụ ama na-ewu ewu dịka Ogbuefi Igotok, onye obodo Albino Brothers na ndị ọzọ gasị. Justice Onyemobi gara ya bụ mmemme wetara anyị ka o si gaa. Bịara ebe ahụ bụ ndị jupụtara n'obi aṅụrị bụ nke ha kọwara na mmemme ahụ bụ nke achịkata echezọ mkpa. Oge ọ na-ekwu okwu na mmemme ahụ, onye Chief Executive Officer Best Brain Contest ya nakwa onye isi oche otu Akpaza ma bụkwaziarụ onye chịkọbara mmemme ahụ bụ Dọkịnta Frank Igbojindụ mere ka amata na ndị obodo ya bụ ndị na-agabeghị udu mmemme a ma kwukwezie na ọ bụ sọnsọ na ntị ya nakwa ihe onyonyo ka ha na-esonye n'ụdịrị mmemme a bụ nke achịkọbara na steeti Lagos, Abuja nakwazi ebe ndị ọzọ mepechagoro emepe ma kọwapụtazikwe mkpa ọ dị ibunete ya ụlọ ka ha sokwere ndị ahụ ha na-ekiri n'onyonyo wee ṅụrịa ọṅụ. N'oge a na-agba ha ajụjụ ọnụ, ụfọdụ ndị bịara na mmemme ahụ bụ ndị gụnyere Maazị Chukwuemeka Anikebe ya nakwa Nwaada Eberechukwu Mọlụokwu toro otu Akpaza maka ichepụta ụdịrị echiche a ma budetekwu ya na obodo ha bụ Okija ma kwukwezie na mmemme dị otu a bụ nke ekwesịrị ka a na-eme kwamgbe ma kenezikwa MC 1-on-1 nakwa ndị otu ya maka ime ha obi aṅụrị site na okwu amụ ha na-ekwu. Ndị ọzọ bụ ndị gosipụtakwara onyinye ọnatarachi ha na mmemme ahụ bụ ndị gụnyere MC Zanzino, Su Flashy bụ nke eji Onkolos wee mara ya nakwa onye nke a na-akpọ ọkammụta onye egwu Chief Chimezie Nwankwọ bụ onye eji Ebig Nwankwọ wee mara nakwa ọtụtụ ndị eji okwu ha agba izu na obodo Okija nakwa mba ndị ọzọ bụkwazi ndị bịara na ya bụ mmemme. DJ Dave Chidimma Ezeneche bụ nke eji Queen Mma wee mara, Hypeman Bishop nakwa ọtụtụ ndị ọzọ bụkwazi ndị so wee tụnye ntụnye nke ha iji wee mee ka mmemme ahụ bụrụ ọpụrụ iche.